dịkwa ndị be anya ụmụafọ mfefe iko ma nwata toro na ngada nna ya aka m nọ na practice that my album a na-akpọ Ọsọ Soro Udo oyibo jere akwụkwọ si na practice makes perfect tata wụ the two of my practice ịghọtago eti igwe ma ịchaka tii ngwongwo na ngwongwo ka amara ka ya wefe ya adị nke bụ eziokwu na o tere nkuru ekwe gwa ndị ofeke dibịa nọ n'ala Igbo ndị ama na dibịa ama ha jeburu mgbọmgbọ na ọyọyọ buji ụnọ nsị ha chara ajọ ihe n'obodo sisesi akara ajọ ọgwụ na ọ na-emebi obodo na ajọ ọgwụ ya rapụtakwana ha mana ha anụghị ya ha anaghara okwu m anya kpọọ ya okwu ofeke tata ihe ahụ m buru na mmụọ kwuo mewegwo nna m si na nka dị na ntị mana ntị ya anụ ihe ahụ ma ha ka okpu ata mana adụ anụ wụ ndụ adụ anụ ji ewuru ọnwụ m werekwa adụ anụ gị ọdụ m ịnụ hụ ụbọchị ihe ahụ m na-agwa gị bidoro mewe ewerekwe m ekwe a gbawara gị nkwa ọṅụ n'ezie ayi ọsọ soro udo ka ha na-agba ọsọ soro udo ọsọ soro udo ọsọ soro udo ka ha na-agba ọsọ soro udo ọsọ soro udo afọ ọkụkọ na-ebi ebi ọsọ soro udo ịma na-eji eji afọ nọ n'ọsọ ọsọ soro udo aya gwọrọ n'omecha ka mmụọ ọsọ soro udo asị na aya nọ n'ọsọ ọsọ soro udo mankọs na ịda ọsọ soro udo onye eze gbakọta ọsọ aka abalụ ya ọsọ soro udo onye eze Jizọs na ojewe gwonga ọsọ soro udo onye eze ojewe gwonga ọsọ soro udo ọkụ na-arata ugo jee kpụọ isi ọsọ soro udo ọkụ na-emerecha n'ihe ya ọsọ soro udo ekpụọ isi na-emerecha n'ihe ga ọsọ soro udo ọsọ soro udo ọsọ onye ka ha na-agba ọsọ soro udo ọsọ soro udo iyo ọsọ na-agba ọsọ soro udo iyo ọsọ na-agba ọsọ soro udo onye gba ọsọ ere arụsị ya ọsọ soro udo onye gba ọsọ ere arụsị ya ọsọ soro udo ọmụ na-akụ ụka afọsel ọsọ soro udo ọmụ otu ite n'ọsọ ọsọ soro udo lẹ́ni yuzi gbogbo fọsel ọsọ soro udo ọsọ soro udo dibịa ma gbara ha naanị nda ọsọ soro udo ka ọsọ soro udo ọsọ soro udo ọsọ soro udo ka ha na-agba ọsọ soro udo arọ ntị ọ dịkwa daazụ uru na-eti ihe a na-ejighị ọgwụ ka ọ gịnị a na-akpụrụ dibịa ka akpụji ofeke ka ma ajụ unu ejighị ọdịnarị isi abụ okpu na-emenwuhu ndị nchenwanụ ụbọchị wuru mgbe gboonu mgbe ejighị isi mma enwe isi onye ike a na-akpụrụ dibịa ka a na-akpụrụ ofeke dike na ibi ezu n'ụzọ ihe ike ama mee obodo anụrụ ihe akụkọ ka ugbu a anwụrụ dibịa chim ọ na-akọ n'ọrụ esekwa emu prichi lezie baịbụl ọtụtụ nchecha pleti na akpara eje nna anyị dị asọ ya nna anyị ayiyo nna anyị dị asọ ya ọrụrụ anya ugbu a ka ị batara nne gị dị asọ ya eje nga yugotoje so na next time m were ekwe akụọ si gị ha ihe gị ha ihe ihe kara achọ uru gọọmenti a na-achụwabeghị ụlọ ọsọ alacha ụlọ ọsọ ọtụtụ n'ime uru ga-ebi n'elu nkwụ ọtụtụ ga-arịgoro n'elu ọjị uru anyị ha arịtụ arịtụ ọgụ ghọtara maria dị asọ yọrọ ha ayịyọ gbaghara ha nne chukwu dị asọ yọrọ ha ayịyọ St. Jude na St. John dị asọ kpọrọ ha ayịyọ nna m Komokoye bịa na-ekwe ndị emebiere dibịa nwoke na anya aja arụ agba buru ọmagada anya iwu ha ọngụbara unu ndị dibịa nwere ọgwụ nwa ndị gbara ebi na mmụọ ize na ige tara ka ha na-akpa aka na-esu ọgwụ ka i were ntị gị nụrụ o soro aka na-esu ọgwụ ndị ọgwụ o soro aka udere n'ịmụ esi ọkwado ndị ọgwụ ije jụọ maka eze ọdịnala na-agba ichi ha jụọ ogboro agha na-ama ichi ha jụọ achara ugo ha jụọ aja agụ nze ha ndị gbara ebi anachara mmụọ ụmụazị buru okpa agwụ na-agagharị n'obodo okeke a na-akpọ nkụ ha ndị ụkwa achị n'aka ọ na-agba na-epini ndị ohi na be ha ma ya hozikwe ndị nche ọganachi dibịa mgbọrọgwụ n'ahịa bi n'ọhịa ebe ka unu nọcha ụmụazị ya ji wee na-eri udele kpọ ya anụ ofeke kpa nzu n'anya na-akpagharịsịrị ọgwụ dibịa ọyanụ arọchi m Emmanuel ọchọ mma ha ka mkpụrụ obi rụziri ike na ndokwa ndị ofeke dibịa akparagwa ana mana ha ya eje nga unu ya eje nga you must go to jail Maria dị asọ yọrọ ha ahịhịa na-echigide asọ yọrọ ha ahịhịa arọ igbo mụrụ ụzọ m ọzọ
ndị be anyị ajụrụ onye na-ekwu obodo were unu mara m n'ọmụnwa ofe mfe perikom nwata tụrụ na ngada nna ya ofu nwanne ya tọrọ ikoro tụọrọ ekwe na n'izu ọgụ n'ihe mere onye wee naba mmụọ. Ndị be anyị ozi rutere m aka ha bụ na ọtụtụ ndị dibịa nọ n'obodo Anambra ya na ọtụtụ ndị eze nwaanyị bụziri ụkpa agwụ ha na-agbapụ ọsọ n'obodo Anambra. Nke m nụziri n'abalị a gbasara otu nwoke kwakọrọ ngwongwo agwụ ya ma ntụtụ agwụ ma ọgwọ ya na Ghana must go buru ya baala ọzọ jewezie Lagos ijeru dibịa. Ya bụ ihe ka m tulekata njụba gịnị na-achụ ha. The truth of the matter bụ na nna m gwara m na onye arụrụ ana na-agba ọsọ polisi, ndị a na-adịghị mma na-agba ọsọ bakasị. Nsị ka m bịa bụ Igbo gwa ndị omenala be anyị na onye omenala ọbụla dibịa ọbụla ma ọ bụ eze nwaanyị ọbụla gbara ọsọ n'obodo Anambra n'oge nke a na-ebuso ọdịnala agha, onye ahụ aka ya adịghị ọcha, onye ahụ wee fake native doctor, fake eze nwaanyị, onye ahụ ihe ọ na-eme amaghị ya ama, ihe ọ na-eme edoghị ya anya, ọ wayo ka ọ na-egwu ndị mmadụ. Ngwa gụchaa ntị ka m gwa gị nke bụ eziokwu. Nna m si na odegwu anaghị agba ọsọ ọgụ na egwu anaghị atụ ahụ o buru ụzọ ọgụ bịa dike ma ọnụ ha ọ wụrụ ụjọ. The truth of the matter bụ na this is not the first time ụdị ihe a na-emekwe n'obodo. Enwere mgbe Bakasị wiri ọtụtụ ndị ochie dibịa ma ihe ha na-eme, ndị kwụwara aka ha ọtọ ji eziokwu wee buru ọfọ n'ọkwa n'obodo Bakasị wichaa na ọkwa otu ahụ ka Operation Udo ga-achị ya esikwe wichakwa na ndị kwụwara aka ha ọtọ wee na-eme omenala amaghị na ọkwa maka na ndị okenye mbụ si na oji ọhọ ya ana ọgbọ ka ide ji awa ana ọnụ elu ọgbọ na ogu ka Chukwu na-agbakwasị ọba were eme ikpe nkwụmọtọ. I am still believing na ihe Gọvanọ Chukwuma Soludo na-eme ihe a bụ ihe a kpọrọ sanitization, sanitize obodo Anambra from crime maka na criminality karịsịrị. Ịghọtana? Then I don't want to believe that it is a religious war ka ọ na-start. Ma ndị be anyị ana m eme ka o doo onye ọbụla anya na ya bụ ihe wụrụ religious war n'ezie ka Gọvanọ Chukwuma Soludo na start ka omenala ya mara amara na omenala anaghị ana ejiri mara mba ugwu mba obodo chọzọ ihe ha ji dị ebube ịma na ugwu obodo arụọna omenala wakpu nna tachara dobere nwa ntọ na ana obodo. Ịghọtana? So ihe ka omenala na omenelu a na-agha, omenala na-asọ arụ nsọ, onye ọbụla aka ya dịkwa na-arụ na omenala ọha ahụ ndị ya hụrụ aba ha na-agba ọsọ, ndị ajọ ike na-edina nsọ ọrụ dibịa na-edina nsọ eze nwaanyị. Mbọsị wuru mgbe gboo mgbe ezi na-aga n'okwu ụkwa, mgbe eji isi mma enwe isi onye ike, ofeke anaghị akparị dibịa n'ụzọ, ofeke anaghị akpara dibịa mba. Mana mgbe ofeke bidoziri nyawazie akpa dibịa na nke ikpeazụ a batawazie n'ịntanetị gbawara ụzọ ụmụazị mmọnwụ n'ike, ọ mgbe ahụ ka dibịa na ofeke bịa wuru ofu. Maka na nna m gwara m na dibịa gosicha ofeke ihe o ji eme ya na ofeke aghara, ofeke gbuo ya okwu ọsịa ọ maka ọgwụ gị ọgwụ ọ maka arụsị gị ọgwụ. Ịghọtana? Then I want to make it specifically and categorically open. Ndị omenala ibe ndị nọ n'obodo Anambra, ndị kwụwara aka ha ọtọ were eziokwu wee na-eme ọdịnala, onye ada na mba. Ịghọtago? Onye ada na mba mkpakara ga-ama ọzọ mana ọzọ ya ana. Ndị okenye mbụ mere ọdịnala ekwu onye si na ọ na-eme nwata buru agwụ o buru iro, mana iro dị na-agwụ enweghị mgbe o ji egbu nwa bịara ụgwọ maka na enwe ihe dị n'akara aka ya o ji wewo na Chinedu wa agwụ na-edu. Onye ọbụla kwụwa aka ya ọtọ mewe omenala, ma onye ọbụla gbara ọsọ n'ije a, onye ọbụla gbapụrụ na Anambra n'ije a aka ya adịghị ọcha, si nyochaa ya ọfụma, ihe ọ na-eme amaghị ya ama. Ịghọtago? Then at the same time achọrọ m ihe unu n'ụdị pụrụ iche ndị dibịa na ndị eze nwaanyị na-agbapụ na Anambra. Achọkwa m ihe unu n'Imo steeti be anyị. Unu nwere ike gbara baba ihe dịka Enugu, gbara jewe Abia steeti, gbara jewe Abakaliki, nweta gị n'Imo steeti a ịgwa m ihe chụpụrụ gị na Anambra exactly otu a m gwara gị ya ka ọ dị. Ntị ọ dịkwa otu okwu ada dị n'ụka mgbede.